Mana ọ eziokwu, odogwu. Ee, akwa omenala ka a na-eme na Owokiri. Owokiri na eze nwanyị ọ jọrọ ebe a ka a kacha mechaa gọcha mmụọ. Ee, ndị bịara agọcha mmụọ, ndị na-ana ana, ndị na-abịakwa na-abịa, ebe ndị dị iche iche si obodo dị iche iche wee na-abịa eme mmụọ, achụ aja awele. Ebe a bụ Owokiri Ọjọrọwọ eze nwanyị emere mmụọ na-eme mma, na-emere ndị mmadụ awere n'ụzọ pụrụ iche. Ọ ebe a ka ndị mmadụ si ebe dị iche iche na-abịa agọ mmụọ ha. Eze mmụọ ka ị na-afụ na-apụta ihe a. Ebe a ka ọ si abịa na Owokiri Ọjọrọwọ mmiri eze nwanyị dị na Ugbawka nke dị na Nkanu East n'obodo Enugu kpọmkwem. Ya bụ ebe anyị na-afụ ebe a niile ndị mmadụ na-abịa. Onye bịa, o chere oge nke ya. Ndị a na-eche oge ha, ndị ebe ebaze baa n'ime, a na-ejezi n'ime ebe ọ ga-ejezi ebe a niile na-eji eburu ike n'ụzọ pụrụ iche. Owokiri eze nwanyị, river goddess, Ọjọrọ river goddess, mmụọ chinne, mmụọ kara aka, mmụọ nwanyị obi ebere. Ebe a ka ọ dị.